Ike niile nke eluigwe ṅụrịwanụ, igwe ndị mmụọ ọma niile kwebenu ukwe, gọriwenụ ihe okike niile nọrubere ukpu eze Chineke. Jesu Kristi eze anyị ebilitego, bubenu opi nke nzọpụta, ṅụrịa n'ekike gị na-amụke amụke, were ihe nke onye eze gị chawapụta. Kristi emeriko, ebube jupụtala n'ime gị, ọchịchịrị enwekwaghị ọnọdụ n'ụwa. Nne dị asọ bụ ka ṅụrịba, na-egori n'otito, ya bụ onye nzọpụta anọ bilitere n'ọnwụ na-achakwasị gị. Ka ebe ha niile jupụta n'ụzọ aṅụrị, na-azaghachi nnukwu abụ ndị nke Chineke niile. Ndị enyi m ọma, mụ na ha guzo n'ihe ya dị asọ, soronụ m n'ịrịọ Chineke ebere, ka onye nwe odibo ya na-ekwesịghị ekwesị, gracia iji kwe ukwu otito Paschal ya. Onye nwe anyị nọnyere unu, nọnyekwara mmụọ gị, welite n'obi unu elu. Anyị ewelitela ha n'ebe dị nwenu nọ, ka anyị nyenu dị nwenu Chukwu anyị ekele. O kwesịrị bụrụkwa ihe ziri ezi, o kwesịrị nnọọ ka anyị were obi anyị niile, mkpụrụ obi anyị niile na olu anyị niile na-eto Chineke na-anaghị ahụ anya. Nna jike niile na-asọ otu nwa ya dị nwe n'anyị Jesu Kristi, maka na Kristi ejirila ọbara ya gbata anyị, kwuchitere anyị ụgwọ njọ Adam n'aka nna dị ụwa tụwa. Ihe a bụ emume ngafega anyị, mgbe ejigbu Kristi ezigbo nwa atụrụ, nke ọbara ya na-edo ụlọ ndị niile kwere n'asọ. Ihe a bụ chichinu, mgbe ịzọpụtasịrị nna anyị ha, isiri na abụmohu kpọtọhapụ ụmụ Izrel, doro ha ụkwụ kọrọkọrọ, ha kụfee osimiri. Ihe a bụ anyasị nụ, mgbe a na-ahụchapụ njọ ndị otu Kristi nọ n'ebe niile, zọpụta ha na mmetọ niile, kpọbatakwa ha n'ọkwa gracia, ọnọdụ ha na-abawanye na adịmasọ. Ihe a bụ chichinu, mgbe Jesu Kristi dọbiri ogbu igwe nke ọṅụ, si n'ili bilite n'ebube. Gịnị bụrụ ndụ gara ịbara anyị, ma sị na Kristi abịaghị bụrụ onye nzọpụta anyị? Nna, anya ị na-elete anyị adịkakwanụ egwu, ka nnukwu amara gị si karịa nchịkọta. Naanị maka iji gbapụta nwuhu ka ijiri ha nye nwa gị. O mmehie ihu ọma, o
njọ dị mkpa n'ụwa Adam metara, nke ritere anyị nnukwu onye mgbapụta dị otu a, uchichi dị ngọzi karịcha ibe ya. Chineke họrọ ya ịhụ na Kristi si na ndị nwụrụ anwụ na-ekulite. Akwụkwọ nsọ kwuru banyere uchichi ya sị, uchichi ga-efo dịka chi, ọ ga-abụ ihe m na-aṅụrị m. Ike nke uchichi ya dị ya sọ, na-achụsasị ajọ ihe niile, na-asachapụta mmehie, na-eweghachite amaghị aghụghọ, na-ewetara ndị nọ n'ụrọobi aṅụrị. Ọ na-ewepụ akpọmasị, na-ewetere anyị udo, na-emeda ngara nke ụwa ha. Ọ bụ chichi ya gọziri nnọọ n'ezie, mgbe eluigwe na ala jikọrọ aka gbaa akwụkwọ, abịakwa dozie agbata Chineke na mmadụ. Ya bụ nna nke eluigwe n'ime aṅụrị nke uchichi ya, nabata ajọ otito anyị na ịhụnyere gị n'anyasị ya. Ọ bụ onyinye pụrụ iche nke ụka gị, nara ọkụ Paska nke ha. Ọ bụ ire ọkụ kewara ekewa, ma nọdanyụ ya danyụ. Ọ bụ ide ọkụ na-egbuke ka nsọpụrụ nke Chineke, ka ya na ọkụ nke eluigwe gbawa, na-enwu n'ike n'ike, kposa ọchịchịrị nke uchichi ya. Kpakpando ụtụtụ a na-enweghị ọdịda, kwudiri ọkụ a ka ọ na-enwu. Kpakpando ụtụtụ ahụ bụ Kristi, kpakpando ụtụtụ ahụ bụ Kristi, onye siri na ndị nwụrụ anwụ pụtakwa ọzọ, bịakwa chakwasị ụwa niile ihe udo ya. Nwa gị onye dị ndụ na-achị ebebe ebebe. Amen.